Hmm. Perfect meal for someone recovering from sickness. Ezigbo nri maka ndị na-apụta n'ọrịa, onye na-agbake n'ọrịa. Nke a bụ akwụkwọ nri ụgwụ na-enye ọbara, osikapa maọbụ osikapa, akwa, anụ ewu na mmiri ya na mmiri dị ṅara ṅara ị ga-eji wee ṅụda nri a. We serve with egg, rice, vegetable, and goat meat with a little soup of pepper soup here. Serve with warm water, and you are good to go. So you try it and thank me later. Mmm, perfect meal. Come and eat. My brother, my sister, our body needs food. When you are recovering from sickness or facing some underlying health issues, high BP, diabetes, so on, you need good food like this. Adequate and sufficient food, my dear, no cost. Take care of your body and stay alive. Be happy, okay? I love you all. Ndị nke m ọma. Jisie n'ike legide n'ọnwụ n'anya rie n'ezigbo nne. God Thank you, Jesus.